Govano Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo etogo ndị agha mmiri ala Nigeria maka mbọ ezu ike ha na-agba n'iji ozi ya ikpochapụ ndị ekperima na steeti a. Govano Soludo onye mere ka amata nke a mgbe onye Chief of Naval Staff Vice Admiral Emmanuel Ogala bịara kpọtụrụ ya n'ebe obi Govano dị n'Amawbia rụtụrụ aka ọkachasị na mbọ ha na-agba na mpaghara mba mmiri ma bụrụ ndị na-alụ ọrụ n'ikpere mmiri dịgasị iche iche. Gere akụkọ a n'uju. Governor toro Vice Admiral Galan na ọkwa nke nyere ya site n'aka onyeisi ala Igbo Bola Tinubu wee kọwaa ugwu ahụ dịka nke ruru ya. Governor Soludo bụ onye nke gbadoro ụkwụ n'ijikọ aka na inwe ezi nchekwa kpọkuru ha ka ha mara na Anambra steeti bụ obodo nwee njikọ na ndị River Niger. Ọkammụta Soludo kọwara enweghị ezi nchekwa na ọdịda anyanwụ a dịka ihe ndị mmadụ ji aka ha mee, nke ọ kọwara na o butego ezigbo ihe iche aka mgba dịrị obodo a ma kọwapụta na Vice Admiral Galan onye nke o nwere mmasị na ọ ga-eme ọfụma. O kpughere ọtụtụ ihe na-eme n'obodo nke ọ kọwakwara na ogwu ikpere bụ ebe ha chọrọ ka ndị Navy wee nọrụ ma kwuo na ọdịda anyanwụ a bụ nke kwesịrị ka ọ bụrụ ebe obibi. Na mbụri ka Vice Admiral Galan kọwapụtara ndị ọrụ nchekwa na usoro ndị Navy n'obodo a ma kọwaa na River Niger bụ akụkụ mkpere mmiri bụ nke dị ezigbo mkpa ma kwuo na ndị bi n'akụkụ mmiri na Anambra steeti bụ ndị nke ga-enwezi nchekwa. O kwere nkwa na ha ga-agbado ụkwụ n'inye ezigbo nchekwa na ọdịda anyanwụ ma kwekwa nkwa na ha ga-agbado aka na ndị ọrụ nchekwa dị iche iche nke o kenekwara gọọmenti steeti a maka nkwado ha. Ndị bịara mmemme ahụ gụnyere Secretary State Government bụ Ọkammụta Soludo, Chief of Staff nyere Governor bụ Maazị Ns Ezeajụghị, Principal Secretary nyere Governor bụ Ọkaikpe JP Aneto, Kọmishọna nke na-ahụ maka Homeland Affairs bụ Maazị Chikodi Anara, Chief of Protocol bụrụkwa onye osote Chief of Staff bụ Maazị Chinedu Nwoye, onye ọdụmọdụ pụrụ iche nyere Governor n'ọrụ nchekwa bụ Ex-Vice Marshal Ben Chiobi nakwa imerime ndị ọzọ bụ ndị bịara mmemme ahụ.